Ezigbo. Okomisi nne, afa m bụ Ikechukwu. Anyị na school ikpọ m ezigbo. Ọga, ọga, keke ị na-akpọ m uju guy na na ka m n'ụlọ na efe ọkwa. Form kene ju guy taa. Nna, keke na form uju guy afịa mụ na injin na ife na-emezi na hapụgoro ife adịgo ife ọ na ihe that stuff na nwe nwe otu nchi ji ewe mee n'ebe ahụ akọ m ife ọzọ na ka ife na-emezi. Wee mbịa school anyị alụ anụ. Nna, onwe ife anyị na-alụ, ka anyị lụọ ya ebe a. Biko, chọrọ m datin, biko, ka anyị gote ife na-eme. Wee ka ife bịa casting n'ọgbe. No, block casting, guy, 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 look at the guy. Sọ ọfụ na ka ife na-emezi na ya awakọ nwa ego. Yes, ma'am. Amakọ m ụdị ju ma uma ya na-afọ mụ na guy, amakọ nwa ego, amakọ nju guy na-afọ m guy na. Nna, ị na-aza ezi. Na-asị nka nza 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 ịfụna ebe a. Onye a gị na-eme? Ọ ndị school nna, nwata school m, ọ nwa di ya. Ee, ụdị mkpọtọ na-emezi ebe a. Ha.